Ndị be anyị ndewonu. Aka m bụkwa nwaada nwoke Judith Elochukwu. N'ụbọchị taata anyị na-eleba anya n'isiokwu ọnụọgụgụ nke ndị oyibo na-akpọ numerals. Anyị maara na Igbo nwezuru ihe niile n'uju. N'Igbo nwee ka ha si agụ ọnụọgụgụ fa, nke mere ha ji dị iche na agbụrụ ndị ọzọ, nke a mekwa ha ji bụrụ ndị nwe asụsụ onwe ha. Ka anyị leba anya dịka anyị si depụta ya n'ederede. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, iteghete, 10, iri, 11, iri na otu, 12, iri na abụọ, 13, iri na atọ, 14, iri na anọ, 15, iri na ise, 16, iri na isii, 17, iri na asaa, 18, iri na asatọ, 19, iri na iteghete, 20, iri abụọ. N'ebe a ka anyị ga-akwụsị, mana a ka nwekwa ọnụọgụgụ ndị Igbo ruo na 1000, ruo na 100, ruo na millions, ruo na billions, mana anyị ga-akwụsị ebe a. Ndewonu.